Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nonso kwere nne na nna Ọbịageli Akụ nkwa na agụụ agaghị egbu Ọbịageli Akụ na nwa ya berụsọ ma ya anwụrụ anwụ. O mechara Nonso bụrụ akpa osikapa abụọ bunye nne na nna Ọbịageli Akụ ma nyekwa ha N1,000 kwe ha nkwa na ya ga na-abịa ọnwa ọbụla na-ahụ ha. N'ikpeazụ, Nonso kpọrọ Ọbịageli Akụ laa obodo ha bụ Amaụdara. Ka o ruru, ọ gara n'ụlọ eze obodo ha nke aha ya bụ Eze Ọranyere kọrọ ya otu ya na ije si eje. Eze nwere nnukwu aṅụrị na mbọ niile Nonso gbara n'ebe nwunye Ejike ahụ nọ. O mechara eze kpọkọnọ ndị obodo kọrọ ha ndị obodo. Nonso wee gwa ha na ọ bụghị onye ọbụla soro ha gaa mee ego n'isi ya n'ihi na Ejike achọghị ka ọtụtụ mmadụ mara ka Chinwe ghara ịnụ maka ya na asịrị. Ka Nonso kọwachara wee nọrọ ala, ndị obodo malitere kwube na Ejike enweela onye ga-anọchite anya ya. Otu onye n'ime ha kwụrụ ọtọ jụọ Ọbịageli Akụ aha nwata ahụ. O wee zaa ha sị na ọ bụ ọ nọchie. Ndị obodo nwere aṅụrị ọzọ gbasara agwa Nonso kpara site n'ime ka onye ọbụla mara ihe dị etu ahụ. N'ikpeazụ, Nonso kpọlara Ọbịageli Akụ n'ụlọ Ejike dị n'Ọnịcha, chinye ya igodo ụlọ ahụ nakwa ihe niile bụ nke Ejike. Ọbịageli Akụ nwere nnukwu aṅụrị n'ihi na Nonso mechara mepere ya ụlọ azụmahịa, tinyekwara ya ngwaahịa ga-ezuru ya iji na-eri ihe nakwa ime mkpa ndị ọzọ. Ya bụ, omemma mere mma gawa n'ihu n'ihi na o nweghị onye ma isi ga-abụ eze echi, maka na ụwa siri ike ma dịkwa omimi na nghọta. Akụkọ a agwụla. Ya bụ nwanne m, na-esonyere m n'oge ọzọ. Aga m ewepụtakwara gị akụkọ akwụkwọ Igbo ọzọ. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.